Ihe m chọrọ adreesị ebe a concerning na alụsị a na-egbu mmadụ ma ọ na-alụsị adịghị egbu mmadụ n'ala Igbo anyị, because post m mere concerning na Uncle IB na Mathias Ezeaku Ejiofor nkọwara ihe gbasara spirituality ebe afọ na belief system. Somebody wee bịa na under the comment section wee jụọ m wee sị m, but one question, do you believe alụsị dey kpai? See that it doesn't exist, no evidence. Let me explain something to you here. Ama m na fire many of them ayala agwa m gị ife nna agwa gị ebe a, mana ife nna agwa gị bụ fact. Do you understand me? Anywhere ọbụla ịfụ m nkwụ ma anọ ebe eziokwu dị and with evidence, ife dị verifiable ka m na-eme. Adị m eme ife illusion or assumption ma ọ bụ na ị na-eforo m na this page. Alụsị no dey kpai anybody. That is the fact. If you like, you believe it. If you like, no believe am. Do you understand me? And nge break gị down. Ama m some people nwere issue, nwere cases atụrụ na alụsị 5 years, 7 years ago. So many of them ka dị ndụ today. Ịma ọsọ ife na-agba, ọsọ fa na-agba physical kpayin. Maka ndị nya na fa mekọ, ndị some of them mekọ business with maka ife street. Do you understand me? No on the run. Because also fa na-agba ife ahụ na onye afọ nya na fa mekọ business a nweta ya na ọ ya akpa ya physically. Alụsị nwere onye ọ na-egbu. Isi na alụsị na-egbu mmadụ, gị na onye China mekọ business, ori ego tụọ ya na alụsị ga alụsị gbuo onye China. Isi na alụsị na-egbu mmadụ, ji tụọ onye Yoruba na alụsị ka alụsị gbuo ya ka mfụ. Kedu ife o ji wee bụ na alụsị be ya ha agwa gị na-egbu mmadụ ọsọ na anyị Igbo ka ọ na-function? Alụsị ahụ na-egbu mmadụ anyị wee nụọ ọgụ Biafra. Alụsị no dey kpai anybody. O nwere ife na-akọwalị gị ebe a. Alụsị bụ ife ndị gboo debele eji wee control our community oge a na-eme ife spirituality. Do you understand me? Oge egwu dị, oge things ga-abụ eme ayala verify nwunye. Do you understand what I'm saying? Or if I can we organize our society. In nwekwadara idea na mmadụ created alụsị. O nwere alụsị nọ n'ala Igbo today bụ kele mmadụ. Na ọkwa ndị Igbo anọ nwa hibere dịsị alụsị a na-ekwu okwu ya. Na achọrọ m iji nwanne anyị bụ Odela anwụrụ na South Africa wee mara gị atụ. Ọ bụrụ na Odela abụrụ na South Africa ka ọ nwụrụ, emegoro autopsy wee verify ya wee mara ife gburu ya. O wee bụrụ na Nigeria ka ọ nwụrụ, kịta anụ ọ karịa na-afịa na mmadụ gburu Kedafia bụ Odela. Pope Junior ife ifuru ụmụ na mmiri akwa anọkọta akọwa aka gwara ya. Do you understand me? Ife mụ na gị na-abụ na-agabiga n'ala Igbo today bụ superstition and illusion and fiction and assumption. Nwanne pụta na fear. This is why ọ ya mpụta ebe a na m agwa gị, I don't like any religion. Beautiful religion will destroy you. Maka akonye gị fear na alụ, ị ka mkpa ịma na fear na-egbu mmadụ, mana ọkwa na alụsị a na-egbu mmadụ ya bụ farasi. Alụsị no dey kpai anybody. And Adam agwakwa gị ebe etinye gị na mmadụ mee ihe ka ilie ego onye afọ. Do you understand me? Onye ọbụla iji ụgwọ ga-agba gị ụgwọ ya in any way. Ọsị ya ọnwụ na o nweta gị wọndụ were mma sugbuo gị. Ndị nna agba gị ife akịta ọsọ fa na-agbagasị bụ na ọsọ fisikal, because ndị nye na fa mekọ biznes ka na-achọfa mbiaka because atụọ na alụsị ukwu tụọ nke nta see yet nothing happen. Ijuo n'onwe gị ife ọ ga-abụ onye ka nke a maọbụ onye amok maọbụ onye ogboni gị na ya na-abụ mekọ ife atụ ya na alụsị a na-egbu ya. Then ka i wee how smart our forefathers dị. Then agwa gị na ọ nwụrụ ndagbu iyi. O nwere ndagbu iyi ọ nwụrụ. Otu ndị ahụ awa n'anya mara that na alụsị adịghị egburu onye ọbụla. And fa na-eche ndụ fa nche mgbe niile. Do you understand me? Alụsị no dey kpai anybody. Ife a niile unu na-akọ bụ farasi. Anya akwụkwọ mpụta na m agwa gị kwụba aka gị ọtọ. Mma na-agwa gị ebe a kwụba aka gị ọtọ, because anything can kpai anybody. Mana amara that na ọ bụ na akarịba out investigation ọnwụ niile efuru a na-agba gị na spiritual kpayin. Na ife nwa mere onye nwa ji wee nwụọ, na ọ bụ na sistem mụ na gị na-abụ na ọ ga-abụ onye nwụọ verify ya, mee ya lab, mee ya autopsy, mee ya forensic test wee chọpụta ife gburu onye afọ. Ifekwa na ọnwụ niile a ga-result kwa in one way, one disease to the other.
mana because of na ya dey verify ife a niile, onye onwe ka o si ya arụ nwa agbaghị nọ ife emere eme, unu ebelivuzi na ife a. Ama m the reason m ji agwa gị ife a, ndị Igbo so na onye njeje ka onye isi awụ ihe wee mmalụ, na onye ọbụla bụ onye ụzọ wee shibe ite ka enwe mkpọmkpọ eju. Do you understand me? Ife m ji agwa gị ife a bụ na system m megoro operate. Do you understand what I'm saying? Ihe nwere ike igbu gị n'ụwa bụ fear. Ifuru spirituality na religion and the tradition and the culture maka ofu ukwu azịza, ife eji a control ya bụ fear. Ịghọtago? Ife niile afọ a na-agba gị adịrọ verifiable. Onwelo ya ahụ ya kịta ebuteghị n'ụlọọgwụ diagnose oge ka alapụ ịfụ ọya dị ife ahụ, and onwego ndị ọ na-aya. I'm just telling you. Mana ị ka nọ into belief system, m na-akọwa ife a niile yala aghọta ya. Alụsị no dey kpa ya anybody. Alụsị na-akpa ya gba onye Igbo na o nwere ya onye Yoruba ya na ya na-abụ mekọ business. Alụsị a jee gbuo ya. Alụsị a jee ugwu Awụsa jee gbuo ya onye afọ. Alụsị afọ jee Germany maọbụ America maọbụ obodo oyibo jee gbuo onye afọ ya na onye Igbo mekọ business. Stop believing all this superstition. Alụsị no dey kpa ya anybody. Let me tell you. M na-agba gị ife a with fact. Ịchọọ ịghọta ife a m na-agba gị, chọọ onye ọbụla agbaghị nọ spiritual pain ka ọ nwụrụ, tibuji n'ọgwụ si mee test. At the end of the day, ị ga-arrive kwadati na the sickness yala onye afọ onye a ji wee nwụọ.